Olisa nwunye m na-abata abata ugbu m gawa okwu aja gawa okwu blọk na-agbata aja na-agbata apriko at least enwe 1-3% m tiga ego ke ọ tara esi ebe ke ọ gịdara ite Hey! Oh, my God, go. Oh, let's have a come. Okay, can I go down now? Can you get what I got? Say, put the man, the man. Oh, yeah, see, I don't why I don't want to. No. Hey, I'm going to have my side. Oh, we walk out like oh, dear. I think an apple. How am I going to Papa? Well, it's someone. No. Oh, very good. The rich neck and over Chetata. Nse ka m nwere ohere a kọwakwala gị ọfụma ọwụ enyi m nwoke ị na-afụ ebe a onye bunyere m ahịa nji wee bido ala ahịa na city ebe a na-akpọ Lagos. So chukwu na wee ma amara o wee nyekwuo m some of his contacts ndị enyi na-eme business na China. So mụ na ha wee na-azụkwa ofu nwoke a na-akpọ Chinchanchoy na China. So oge mụ na bịa na-azụ ya bụ ihe wee na-aga ọfụma nwoke a na-atụlatara m kọntena obulatara m kọntena ebe nlecha mwechi ya li ego mana nke kachasị wee metụ m n'obi mere njisi na ọ dị mkpa ka m kọwalụ gị bụ na oke nke erurie nke ndị oyibo na-akpọ commotion m kwesịrị ịdị na-enye o mechapụrụ si m were ya tinyekwuo n'ahịa m na-azụ ya bụ ihe wee ju m anya ya bụ ihe oge ihe a na-emesi Chineke na-ekele dịrị ya na mmadụ na-emecha cheta ihe ọma mmadụ merie n'anya Adam. So ngwesị ka m bịa ka m kọwalụ gị ka ị nyere m aka kelere m ya ọkụ si dị amara nke m ga-esi bido na ọbụrụ ndị tiri egwu ama ka nsi ebido ya marazi ebe ọ ga-ebido ya maazị ebe ọ ga-ebido wee jaba Chineke mma otu a nwa m nwoke nọ enwere m nnukwu afọ ojuju ihe ọma imele enyi gị nwoke mana ife chọrọ ịgwa gị ụlọ takwa na ife ọma ọbụla nwoke mere ibe nga jide nyanwa ama nchefunete ihe ọma imele ya a sị na enwere ọkụkọ ga-echefu onye kwere ọdụ n'udu mmiri ọkụkọ ọbụla chefuru onye kwere ọdụ n'udu mmiri bụ ajọ ọkụkọ a sị nwa m nwoke na ọ ya adịrọghị mma n'ụtụtụ ọ ya adịrọghị n'ehihie ọ ya adịrọghị n'abalị ọpụpụ na mbata gị niile ga-abụ siriri were Chineke ga-agọzi ọnọdụ gọzi afọ ihe na-azụ gọzi ife dị na unu na-eme n'aha nke Jizọs Kraịst bụ onye nwe anyị polisi egwu azụ m n'ụdị mmadụ a na-abịa ịkpọ ọnụ m n'igwe ọkwa igotere igwe nye m ka achọ ọnụ akụrọ mmanya akụrọ mmiri chacha debe edebe papa ime na like surprise ya ka isi ka ịkpọ oge n'okwu ime na like surprise no ọga ma na asị na m gwara gị n'oge na ịchọ ofu egwu ị ga-ahazi ya ka hazi ofu egwu ya ka isi ka ịkpọ oge n'okwu wee bịa rice ahụ bulatara gị richa anya oge Ogechi. Mama na-achọ gị. Mama good day, ma. Olisa.
Ụtụtụ ọma. Nke ịbịa ọ dịkwa mma? A dị mma. M bịara be ịchọ oge echi afọrọzibe ka bụ na si wee kpa. Oge nke m? Nya unu nwe appointment? Yes, ma. Hey, ọmaka ọ bịara isi ọ dịzikwa ya mma. Ọ mazikwa na nkata akpala akpa n'isi ka eji ebu. Nwanne m ngwa chee ka nje kpọọ ya o. Okay. Ka m bịa ka m kpọọ gị o. Ike akwụlụ ụchụ ị na-achọ oge ifelarụ emeghị ka m gwakwa ejikwa na obiamadị na-arụbịa na-akpọ nwa m ime transfer anya ọbụla ọya anụ ọfịa mmadụ ejuru afọ ọchụba nwaanyị ọ na-achụkwa na na-abụ nwaanyị dị ọcha toro ogologo famara na fa na-agala ọnụ anụ mpama chizo na m etinyere ọsa na mmiri a ike afụju anya. Ọnọma, gịnị ka ị chọtara na be m? Ana m ajụ gị, gịnị ka ị chọtara na be m na-eti hei? Asụrụ m bekee, asụrụ m French. Comprends français? Ka asụzia French na ọ bụ na French ka ị ga-anụ. Asị gị gịnị ka ị chọtara na be m isi m hei? Maazị, ị na-ekwuzi ka ọ na-ada abịa bube. Ọkwa na m adapụta elu ụlọ ọlụle mbụ. Ọ bịa niile na-abịa wee esemokwu ọ bụ na mgba ọgụ na mgba. Ma ọ ọlịlị ka ọ bụkwa. Kedu ihe ịchọ ka m mere gị? Iwe nke a ka dịkwa n'ọgwụgwụ n'ezie na ọmalịcha nwoke dịka ogologo imi. Nna anyị dike oke nwoke Ụlọma, afụ nwoke mara mma afọ ogologo imi afọ ọnụ na-amụke nwoke na-eyi jaket n'ogolo eji gbagwu onye ọcha local Oliver de Coke. You can say that again. Nwoke kpọchie nkịta n'onu wale a na-eti egwu. No. Afọ ọzọkwa m ọnụ mmeji wee kwuo okwu ọkwa ahịa ka m bịa ihe mfọ. Oge. Ịma ụmụ ife na-ada agba tiki a na-asị na m ada anụ ife ama ọkwanụ m ọma. Ọkwa na ekwensu ọ na-abụ nyipụ awọlọchukwu ekwensu abịa mana kịta eyizi m awọlọchukwu mme nyipụzie Ọkakwa maka iyiri ya permanent. Onye ka nji wee bịa ka nya bụ awọlọchukwu ya oge mgba ya na ife niile m gwara n'ụwa gba ya emesịa m egote ya ezigbo daa ị ga-abịa ite anya afọ ọnụ ya ma na adaizi Ụlọma anụgo m ihe ikwu a sị na ọkwụ na mmehie adịghị na mgbaghara amadị elozọgwụkwa m na ịbụ okenye nwere uche ezigbo ọyị m nwoke wee tie gosi ife ọ bụ na gị na mmadụ ibe gị na-eme kwubeke n'eziokwu katozi na-asị na enwere isi na ọ ga-aghọ gị afịa maka ịtụ ọrụ mmadụ asị tata tụọrụ ya asị echi elu n'ụbọchị nke atọ ịma amazi ife ị ga-ekwu eziokwu na-akwụ ọtọ okwu asị na-agba ngọ Ụlọma agbaghala m ga-esi m n'ime afọ siri ime mmụọ m siri ime obi m gbaghalụ gị mmehie niile nke imehiegoro m maka emefe gị nwa mefekwa m ka ịgbaala ọnwa anyị emefekwuru m gị onye na ọ bụrụ na mmefe ya dịrọ mgbaala ama ndị daalụ kenesi ụmụ agbọghọbịa gị niile kenesi ha niile ke maka ụmụ yi arụ dịfa Olisafa Olisanụ ọ na-anụ na ọ na-akpọ n'igwe ekwentị Oliboy ọkwa nne nwe anya mmadụ na ọ ya abụ mmadụ ọ mmadụ ka ọ nwere o yiri nne ya ka ọ na-eme ka nne ya ọ na-eme ka nne ya daalụ sọ Ọmụ Orisana. Aba ka ị mere? Olisa. Ebe a ka m nọ fụ gị ka ị na-agbadata m na-egburu gị họn mana uche gị adịghị ya. Awa obere ihe.
otu wadi. Wadi. Agbangala ade mana. Agbangala ade. Ma ngala mapata ego n'udo dị. Oh, Olisa binigwe na zebele. Oh, my namesake na. Olisa binigwe asị na zebele. Ọ bụrụ sị nsari na chiye Lagos. Ibele m dị n'ala. Mme Novena, mme 9 days, mme 14 days, mme 21. Ekele ihe fọrọ. Chineke biko nye m epulu ya ụzọ. Ya gba epulu ya ụzọ. Ụzọ agbapego. Ma ị ga-eme kịta, ị akwado ka ije taa azụ. Ịta na ogo azụ ndị nke a na-alacha aka ise wee na-ata. I'm here to spoil you. Nchọ ka I paint your village red. Bịa ka ije taa azụ. Okay, Bob na azụ. Ama na ọ dịrọ gị ọsịsọ. Bịa ka ije taa azụ. Christian mother dịka nwaanyị na-eti eti n'ụlọ ụka Chukwu kezi ka isi rapụ m njebe ụzọ bụ ekwensu jekọba aka ọkwa sị na ị na-adọchi ya ta mmadụ azụ ịrapụ m nọ na-eje ọkwa gị bụ Baịbụl si anyị na akpasị akụ nke ụwa gị na-emezi ya mụ nwa na-ezipụzi ụmụ m ma agadi m ụmụaka m alụ onye dị nke ọzọ adị nke ọzọ adị emesịa fa mụ ọkpụsalụ m hai Chukwu gbalụ m njọ ayalụ m njọ ebe mma ụmụ m ezigbo ụmụaka Chukwu nyelụ asị m ka m kpọọ unu ka nye ọnụ mgbaya amara m ife melụ m nwa bụ nne unu idufu unu ife niile nọ na-akụziri unu abụrụ ezigbo ife biko gbaya n'ụlọ m ya ma mma ekpokọta unu ekpokọta na-achụsasị unu na-eme unu na-alụso ọnwụ unu ọgụ ịfụnanya dị ọzọ maka ifi ego biko n'ụgbọya lụnụ m ọ ga-echi nwa m ịbụ onye kwunyere eziokwu na-anụsogo ndị ya ọgụ ma anụsoro ya na m afụ eziokwu n'ife ị na-ekwu mana akpa ili ogologo ekwero m nne m Chukwu ya gozi ọ bụrụgodo na ịnụlọ dị nwa m ma afụgide n'anya ntabụ na ma nwa ọgwụ ifu ị na-agbara na mbọ di ya abịa Chukwu si na ihe anụ ma ị nụrụ ihe abụ mmadụ ọ bụrụ iwu bụ na mmadụ ga-anụ dị bifo ọbụlụ mmadụ nwaanyị ga-eji nwa nke a na-agba mbọ na-azụ onwe ya ọ bụrụ di dịkwa mma mana ọ bụrụ na ọ bịara anyị eme mgbu onwe anyị na ya nne m biko gbaghalụ nne gị biko gbaghalụ nne gị Nneka nwa m chimo gbaghalụ mba na-esekpụna biko n'iji ime lọla anyị Nneka o nwere ife ome n'iji ime ama m na ịkpachara anya mana ifu nwa ya n'ụwa ọ ngozi Chukwu nye ya ịmụsịa nwa ya anachighị ụlọ akwụkwọ mmele ife niile nwa bada niile wee kwụọrọ gị ụgwọ akwụkwọ ka ibidokwa n'isi ka iwee nedo nwa gị nne m ejena nke agadi nwoke nọ n'ọbara ụlọ ihe anọbe m
Iya no be nwa nwa yali aka na nwa imo. Ibi se nnekwu. Awu. Nwa m nke ọdụ nwa nne m Chukwu ya gozi obi ya maka nnekene Chukwu ni soro kwa ibe gị na-eme ifesi famebe biko nụ gbayalụ nụ m nne afọ ime na-achọ igbu o nwere ife ya eme ifugo nwa ya ya amụ ya na-arụ isi ike ịmụsị anya anyị ncha nọdụ na-enedo ụmụazị ya na mmadụ mmanụ ụlọ abụkọrọ n'ọma nnukwu di ọ bụrụ ma inwe ike ịmụ nwa n'ụlọ emesiali nwoke abịa n'ụba gị ife dị mkpa ebe a bụ na ịzụrụ nwa ya ọfụma debe onwe ya ọfụma sọsọ ofu nwa m dị oji alapụtakwa m ihe na-enwe gị iji igbu onwe gị na ị na-ata afọ ime imekwa na ọ bụ na ịnwụ nọ n'isi m ka ọbara ihe adị nne m gbanyalụ m ejesina biko na ụlọ akwụwalizina ka ịdị nụgo ofu ezinụlọ ka ị na-eme n'ife dị mma biko nụ Chukwu nna biko gbanyalụnụ m Chukwu gbanyalụ m ụmụ biko na ọgwụ ifo abortion ọgwụ ifo iwepụ nwa ọ bụ njọ onye menye dị ime mụọ ọ kwado gị zụa chekwuru ndị ụka enwe ike ịchọrọ ihe onye ya ededolu ihe nwa gị ma ofenye dị ya aka zụọ nwa unu emezi na ajọ ife na nwere ebe eji azụ eje biko na ụmụ m bịanụ nso biko bịanụ nso yaba ewo Chukwu gbayalụ m na-ebi ebe abịa saịda biko kwenụ m ngwa kwenụ m ngwa ahụ ka mkpọkụ Chukwu osebụlụ ụwa bi n'igwe biko n'ezinụlọ inye m iwe tinyekwuolu m egbu mafa bụ nwaanyị mafa bụ nwoke nna ekene m n'aka ike osi ifezi n'aka ibuso ngozi nye anyị aṅụrị na ịfụnanya na okwukwe ebe ị nọ ife niile aka anyị na-ayọ yo nwunye nwanne m abatara m kee ka ime ewo otego ịbịa dịkwa ka mbara ezigbo anyị si enwezi ka eze chai ịgbanekakwa daalụ ife ọzọ m na-emezi akwụchaa m aka m ọfụma banye n'ime kichin teelu na ezigbo ofe otite ụmụ ife dị iche na ofe esiri esi na nke telete I can't wait to test the ofe telete ezigbo onu that's it ha obiọma na-akpọkwa m na ọgwụ na-asọ gị nwa onye nwomitere asụsụ be ndị ikwu nne gị because otu amamunu si asụ Anambra gị nọrọkwa ebe ahụ gaa boarding school matakwa sọsọ gị ụmụnne gị ndị ọzọ na-asụcha asụsụ Imo mana sọsọ gị nwa onye na-asụ asụsụ be unu be ukwu nne gị ịnwa akakwa otu isi fo ya ofe onu ọ bụrụ ebe ihe na-abịa wa olugbo I know olugbo no ihe mere n'ụwa na otu anyị ga-esi akwa aka esi ya bụ ofe otite otu ị ga-esi akwa aka ete ya bụ ofe gị mechaa gị shikwa otu ahụ ịma akwụkwọ nri a na-akpọ ogirisi ịma abọsị nke eji akpọcha aka ma asasị ozugbo amasị m ụmụ akwụkwọ ndị a ị ga-ama ya biko ị ga-achọwa ebe ọ nọ dịka ị na-akwa aka esi ya bụ nri ga-echekwa ya were kwa aka ji ya kwọchasị aka ị ga-eji wee dozikwa bedị ebe a ga-agbatị ozu gị yes bedị ebe a ga-agbatị ozu katapila na-enweghị breki kwọrịakwa gị ị na-etekwa ofe katapila na-enweghị etelutebie ekwe gị ọnụ stupid girl so nga adịghị mma ọbịbịa so you later came back to this family ị chọrọ ibi nga akwa nne family Nebukadneza family ndị afọ ọnụ
family ndị na-enwere ego mpa m na-aga n'ime ahịa eti ya ibiri ho ibiri ka mbiri ọkwa ihe mere ga ada dị ka ịgba ya Indian dance ibiri ho ibiri ka mbiri. Now you want to come and be here for your information. Kwampa m ka ị chọrọ ka ọ bụrụ na adịghị mpa m ebighọzi ebe a eche m isi ndị a Nebukadneza ga-enye ya record label n'ime ọhịa. Ife a bụ okwu ntabi ile. Awa okwu nta ike ga-awa okwu nta niile na because aga m eji ọkpọnote ndị ọgịa niile maka tupu ile ga-agbawashi abụọ maka eshiri nke ụgbọ apụ tọnda afa ya gị eche m isi na mpa m n'ime ọhịa ka ọ ga-ebi na a ga-enye record label. Do you know what? My brother Olisa mụ na onwe m papa m Nebukadneza enye na anyị record label n'ime ọhịa ka anyị bizi anyị ebizi nga ị ga-ejebezi kawazi n'ime ọfịa ka biri ekwu ihe ngwa gị maka eshiri nke ụgbọ ala maka Chineke egbuo ga-egbuo ọbata iwe ijikwa n'ọkụ rinne wetunata ume wetuere gị ume mgbasị ibere wụ mpantị n'isi weturu ume mgbasị nwanne nwoke tara afụ were ego ọ na-afụrụ afụ ezọ pantị zọ bra zọ ude zọ sponge zọ ogbo maka na ọ ma na ị na-esi isi were ya zụtara gị gị bịa were pantị agbabe ha ka gị were ya saa m ahụ. There's nothing you didn't tell me in this compound and you expect me to wetuere gị obi m maka Chineke m na-eme ha anya tupu m eme ha anya mmepe gị ka kwuru nga maka Chineke egbu obi n'ozugbo pụgị na igwe onye na ịlawala oli ili kwadokwe gị n'ime ọhịa oli iwurekwa olive oil oke lụpịa gị anya ịbara ịza ụlọ ihe akwa ka egwu ala ili m akwa m sụpalikwa ego elu oke m chechiri aza n'elu stupid girl. Nnọkọta nwanne nwoke ebe ọ ga-agwọ ọgwọ ya bụrụ na family ndị ochi na ndị ama ma mụ na wee very good woman nwaanyị ọbụla ga-anụ nwa ya anụ o kwesịrị ịna a good example. Your mother is not worthy of emulation, so that my brother can never step his foot into your family. It's not bad. Come on, here. Mumma be one. Only some make a better family regarding why. Now whatever my boy is, my boy from I will orphanage. Nonsense. If I be a woman, get the apple cashier. Come for the boss. Ekwensu only no ganya nonsense ibatago abata berom kele mo Olisa ahụ no okwo Olisa bahere guzu iji bịa nga na akpari maka to Olisa sikure gị no ya mu no you cannot come here and insult me damn you nonsense na nnọkọta mmago se na ọka mkpalibe okenye esiri etu ahụ wee zuo ị anyị ga-afụ na nne na nna m zụrụ m ọfụma onwere nwata nwa agbọghọbịa ọbụla ga-abụ ọpụtasị na ọnụ ọnwa nwoke ọbụla otu ọsị ya ka ọ na-anụ ịnụọ ya ịnụọ nne ya nụọ ụmụnne onye ahụ bụ ezigbo nwa mgbago ihe melụ mgbe ahụ bụ ka mkpọkenye nọọ ụmụazị na-enye anyị nsogbu oge ahụ ụmụazị na emego onye ịkọ mma m kọwalụ nkọ mkparị ụmụ ya ndị ahụ mana bịa m n'anya sị mba ọ dịrọ mma ịkpali okenye aka m ji sị mba ama m na otego mmele ya mana ka m yọọ ama m ka mụ na Olisa nwa anyị si wee dị ghọtago etu a ka anyị dị ọbabụ nke anyị kwuego okwu ịnụ di na nwunye ị na-akụja akụja otego anyị kpawa otego nna anyị mụ na ya na-agbagba anyị akpabeghịkwuo anyị kpabego na anyị ga-anụ di na nwunye mgbe tụne ya si na nkweno ka ọ dị ọ mbata anụma nsọsọ Olisa mba ọnụ Olisa nụọ nwanne bụ ọ batara akpakwa nna m ọ bụrụ na ọ na-achọ okwu nụọ bata nnukwu oge etu ahụ ka o si wee biko gbaghalụ biko onye ka njise ka ndị ahịa oge o nwere ka ọ dị please mbọsị mgba m ukwu anyị onye nwe na-adị ha a sịkwana na ebe nwata na-ebe akwa atụ aka nne ya anọghị ya na nne ya ganarịrị a sị na ọ bụ na mmehie adụrọ na mgbaghara amadị ofu enyi nwoke tiri egwu sị na nwa bụ nwa ọra niile amụrụ nwoke amụrụ nwaanyị nwa bụ nwa ọra niile na nwa bụ nwa ọra niile nwa bụ nwa ọra niile nwa bụkwara nwa ọra niile ọ ife adị na nwunye m n'ime na-eme wee bụrụ ọ bụrụ ife egwuregwu bụrụ ife mkparị amụ esi na wee nwebe ego mana nsogbu adọrọ anụghị m ife egwu Chukwu soro kwue etu isi wee kwu ya
Someone not an actual Yajuno. Goes where what? What amount goes what? So what? Chief Gumi for chain in only Roteman coach, one and cough for a man. So what? Okay, and I may look at them when 9 on. Maggie Bukan is good, or you mock it 1 on. Money at the Kala, Etuala, no beat. Is only look on our money, a cotako, and ask them, they are the Ubana, of one look at Garnoka, why? I am an American jacket. And if we came, I'm on the image, and if you know, I will uncatam Bible name Okolo. It is coming to pass. I don't know what could drink at and the became a flashback. I'm going to give any and I'm no more. You will make it there now. Almost can they would not, but I'm not a log diano. Not Peter Diano. But I just see it. You do. Yana, need to go to what her, but I don't back in my I can never want butter. Give no chip. I hope I do. What's your mother? All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you.